Ọtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo asị nkachi tata bụ eke ketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. Anyị ga-ejere obodo na-ada obodo, onye echecha ihe ọjọọ ya ebe anyị ya gboo onwe, onye zacha anya gboo. Asị m onye isi anyị na-awa aja ya were nke chụọ, onye fụla anyị lụta nwa ya nwụrụ anwụ ọzọ ga-anwụ. Asị m na akụkọ ya ma anyị na jijiji ya ma anyị. Asị m n'ụbọchị ihe na-azụ agụ okporo ụzọ ụkwụ anyị apụ anyị ama, ọ pụgoro anyị mana anyị ga-ejecha bata, maka na ọgọ na-akpacha n'aja ọfịa ma na-abụ onye nwe elu. Asị m na n'iru ka oke nwe na-ama. Asị m na mmapụ ada egbu awọ. N'ebe ndị ọzọ je na-atọ na anyị jee na anyị ga-ana. Asị m ihe ọma na-eme na be ndị ọzọ ya mere na be anyị. Asị m nọ n'ụwa ego ka anọ, na-asị ka ife ọma na-emere anyị. Ihe ọbụla anyị na-eme bụ ihe na-enye anyị ego na ọ gara akwụ anyị ụgwọ. Asị na anyị ga-alụ ka ọkụkọ rie ka elefant, maka na nwa agụ amatarata ahịfịa na nwa eze bụ eze. Asịrị m onye si na oke nke agha eru ya aka, anyị eru anyị aka, ya were adazere mmiri. Asị na onye si na ife anyị na-eme ama enwe isi, were isi onye nwa tinye ka ihe anyị na-eme wee nwee isi. Ise aka m bụkwa onye nke gị, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa mmiri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche, rụkwazi onye isi nchụaja, onye nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'oge awa nke eziokwu nke ụtụtụ taa, isiokwu anyị ji wee bịa n'ụbọchị tata bụ igbu ọchụ. Igbu ọchụ n'ọdịnala Igbo. Kedu ihe bụ ọdịnala stand n'ihe gbasara igbu ọchụ? Mọda ya bụ isiokwu anyị. Mana bifo anyị gaa n'iru, ọkwa dị mkpa anyị na-ama bụ echefukwara na anyị na-achụ àjà kwa ụbọchị, kwa ọnwa. Nke ọnwa Maachị anyị achụgie, nke ọnwa Eprel ka anyị na-edegara anya, ga-ebido na Eprel 6. Ike isonye na ya bụ àjà data na WhatsApp ka nyere gị aka, na ọ bụrụ na isobeghị na àjà mbụ. Sonye na àjà bụ idonate token to the design account number, then forward or 3 prayer requests for the month of April. Asị m na ihe ntị na-ata agwụghị na ntị ama esunata ike, na consistency is the key. So when you are trying and you have not getting the massive result, keep on trying as long as you are doing the right thing. Maybe you have not done the right thing consistently enough to create massive results. Ka wo fi ihe kwesịrị ịma. Ka ọzọ bụ akụzi n'ọta, akwazi n'arịrị. You need to motivate yourself. No one going ọnọdụ ama today, obligating of the past. Therefore, never you lose hope. Losing hope is a coward act. Yes, things are so challenging. Yes. Ọ na-abịarụcha ka elefant irie ka ọkọ. Yes. Ọ na-awụ ogbe mgbe ifeọma na-achị ịbịara ọkụchapụ. Yes. Ọ na-abụ onye imechara ihe ọma were ihe ọjọọ kwụọ ụgwọ. Yes. Ndị mmadụ na-akpọwa asị for no just reason. Yes.
ọ na-abụ negativity, disappointment, ihe ndị a ka ị na-enweta. Yes, mana ọ dịrọ mma ka ị lose hope. Losing hope meaning that you are already giving up, believing that no way he nwere ike imewu. Mana ana m agwa gị, once there is life, there is hope. But never keep silent, as in being dormant, thinking na ihe ọma ga-eme. There is no problem you will solve by just mere thinking and doing nothing. You must think, create, and match it with action. That is the only way you will get great results. Or any ugly condition, once you don't like what is happening in your life, you have to work it out. Keeping quiet, or decide not to do something, or keep doing old things the way you used to do it, going to vigil, going to cross overnight, going to ministries and the rest of them, and thinking that you will get different results. If you want to get different results, do different things. So, mgbe ọbụla ị nọ n'ihe mgbu, talk to someone. Never you limit yourself. The problem people are having nowadays is that they over limiting themselves. You never know who will help you, who will be your destiny helper. But you have to design. Ọ bụrụ na ndụ Igbo asị na we had a proposal. You have to write down proposal of what you have in mind, and where you want to be, and how you get there. Try to reach as many people as possible. That you presented your problem or your proposal or any challenges. You talk to one person or the other, and nobody helps you. It's not enough for you to decide not to talk to anyone again. Keep on. Once you are doing the right thing, bido gobe ọfọ. Present that your ugly situation to your chi and your ways. Then keep on doing what you're supposed to do by trying to reach out to more people. Believe in me, if you keep doing the right thing, keep on reaching more people, then you get a solution to your problem. But when you give up, saying that you have done all this, you have tried to reach people because you have reached out to one or two persons out there, they turn you down. Therefore, you give up. If you're a coward act, I can tell you, now go for keep on reaching out to more people. You will always see somebody that will buy into your idea. But keeping quiet is not enough. This the same thing when challenges are happening in your life. Maybe there must be something that is responsible for whatever challenges you are facing today. And the cause of that your problem might not have started today. Now, the solution must not be found today. But you keep on trying. Never give up. And don't buy the idea that people will be telling you that they have done all this. No result. Ndị Igbo na-atụ inu si na onye kwechi ekwe. Onye ọsịgụ chọọ na ị ga-achọta. Mana ya problem ndị mmadụ nwere na ha mụrụ ka esi achọ. Ịghọtara ya? The problem many people has today, they don't even know what they want. They don't even know how to get what they are looking for.
One, what you are looking for must be defined, and how to get what you are looking for is another matter. Mana before you nweta ihe ị na-achọ, make sure na soil your hands. Dịka isiokwu anyị nke ụbọchị tata bụ murder. Murder is so big, so grievous, that when you refuse to do reparation for the ugly situation you find yourself in, it will be very so difficult for you. Example, o nwere ndị bụ na ihe a na-ata afụfụ today is a carryover of their previous earth life. O nwere ike ịbụ because of njọ onye ụwa ha metara. Let me put it this way. O nwere ike ịbụ nke ha metara onwe ha. And don't forget, no sin must go unpunished. Yes. Make sure you don't put your hands in soiling your hands with blood. But because it's not always easy to erase them. Any other thing can be easily erased, but not blood, when blood is involved. Never you intentionally take human life. That is exactly what you cannot create. That is what you cannot create. Let me tell you the consequence of taking human life or ganging up to kill somebody. Mgbe gboo, o nwere ụmụnna na-anọkịta gbaa ọsọ ọchụ ma ọ family gbaa ọsọ ọchụ. Mgbe gboo, mgbe ada dị, I'm talking about maybe 200 years ago. Mgbe ana dị, because in the right sense, onye ọbụla bịara abịa on earth. Even in your old town, kama na o nwere ndị bụ ibe ha ụzọ wee bịa, early arrival. Mana ngwa ndị bịa late arrivals. So, mana o nwere ndị mere ihe ha ji wee gbaa ọsọ ọchụ n'ebe nketa ha bụ maka ihi na-egburu mmadụ. And ha nwere onwe knowing the consequence of mmadụ ahụ egburu, knowing the consequence of ịkpụ alụ. Maka na onye nacha apụ ya ma ana. Onye ahụ na no sin will ever go unpunished. That is why even also na enwere ihe a na-akpọ symbolic redemption. Enwere law of homogeneous species, law of attraction. So, is whatever you sow is what you reap. In creation, what you sow, you reap. Like garbage in, garbage out. What you gave is what you receive back. So, you avoid anything ọbụla ga-warrant na ị ga-egbu mmadụ. All is so bad. Even the people that committed the dastardly act of killing Jesus on Ndokobia, they know the consequence according to that allegorical story in the Bible that says, ndị gburu elu for the fact that murder is murder. Here, thou shalt not kill. Say their response. Ha sị ka ọbara ya dịrị isi ha na n'isi ụmụ ha.
onye ahụ na-eji ajọ omume nke ndị bụ nna leta ụmụ ka ha. If you continue to wander in that same path your forefathers taught. So if you don't like what is happening in your life, you must change frequency. You must call a spade a spade. Ọnwụ na agbụrụ be nna gị ewu ebe egburu mmadụ mgbe gboo, ma ebe emegidere nwa ọkpụ ma nwa ada, ma ebe emegidere nwaanyị bịara ije di, o wee na-enye nsogbu. Mgbe ị tolitere wee nụ akụkọ ihe mere, you must call a spade a spade. Ihe asị na mmegide dị etu emegidere nwa ada, ma ọ na-emegidere nwa ọkpụ, ma ọ na-emegidere nwaanyị bịara ije di, na aka gị ụkwụ gị adọrọ na ya, na-esupọtụ mmegide of any kind. That ordinary okwu anyị kwupụrụ wee chụọ aja sienu is enough for gị nwere onwe gị. So never you for any reason, never you for any reason engage n'igbu ọchụ n'ụdị ma ụdị ọbụla. So igbu ọchụ is a capital na ngwata ndị na-ekwu akpọ sin as sin, mana ọdịnala Igbo kpọrọ ya arụ igbu ọchụ. To erase the pen is not always easy, and the ọsọ gị mechaa ya, the mark will still be there. Ọ dị ka onye ọnya mere n'ụkwụ, ọ na-asị ya mark ya will still be there as long as that wound is a big wound. So same thing with ese igbu ọchụ. So sepụ aka n'ihe ọbụla bụ igbu ọchụ. Don't engage yourself in murder of any kind. Hapụ ka mmụọ gbalụ ọgụ. Don't engage yourself in igbu onye nwere ihe o mere for any reason, because you are committing murder. Don't engage yourself in eliminating somebody just for the fact of inheritance. Maka na onye anacha apịa dị ana, you want any reason to justify murder. Murder is pure murder. Ọ na-apụtaba n'afa. O nwere ngwuru ya ahụpụta, ọ bụrụ ngwuru ebe akwafuru ọbara. O nwere ike mgbe ahụ onye a na-egbu na-anwụ ya bụ ọnwụ egburu nwere ike ile cause. Na onye na-etu a maka ihi mmegide na akaji o merie na ife ọma ama emenata. Ife ọma emenatara ya, ife ọma emenatara ezinụlọ ya. So whenever you are engaging in having lifetime something with anybody, make sure na ijuru ese n'ihe gbasara onye a. Make sure na ijuru ese ka ọ ghara ịbụ ka ị ghara iso keta oke n'ihe ịmaghị maka ya. Enwere ụzọ n'ịdị iche mmadụ si eketa oke n'ihe ọ maghị maka ya. Enweghị ike iketa oke dị etu a by marriage. O nwere atụ. Ị nwere ike bụrụ nwaanyị, ọ bụrụ mgbe gboo a na-ajụ ese. Ịgwa nna gị na onwe onye dịta ka ịfụ nwaanyị onye etu ị chọrọ ịnọ, ọsọ nwa m ka ajụ ese. Ese a na-ajụ abụrụ ọsọ ka eje jụọ gbaa njụ ma a na-agbagwo njụ nke mmụọ. Nna gị je gbachaa njụ, ọ bụrụ na ụzọ agara, nna ya asị na nwa m na nwata nwaanyị na-ekwe n'okwu ije nụnụ, ma nwata nwoke ị na-ekwe n'okwu ije nụnụ, ịma anụ ya. Nna ya ekwucha gị esiri gị. O nwere ike ọ bụrụ nnọọ ngwuru ebe akwafuru ọbara, and na mmụọ anwa so onye akwafuru ọbara a ka na-akụ ọta na ride na-agba ọbọ. Maka na ọbọsụ onye ahụ egburu bụ isiokwu na mmụọ si elu.
o nwere onye iyi awụ igbo mmụọ si enu ga-emegide ngwuru ihe nwa tototokwuru. O nwere ike ọ batazie eri ọ bụrụ ihe ga na-eme na ndị nọ na ngwuru ama na-atụ ime, ma ọ bụrụ ihe ga na-ebutere ha aka ntichasị. Erocha aka elefant gbara aka, etukwana ka itinye aka n'igbu ọchụ onye ka mma, mebi na onwere mmadụ na onwere ihe ọ ga-emewu, ma ọ gwara isi ka itinye aka n'ime abortion. O dogburu onwe ya, mana ọ dị mwute na agbụrụ anyị nọ na nkịta agba agbụrụ enwere ihe ewere ya. Don't engage yourself in anything abortion just because of carelessness. Unless you can only abort if life is involved, if it's to save a life. But if your reason is just so flimsy, now why you want this abortion to be conducted is that na-echọbeghị ịmụta nwa. This is a flimsy excuse. Mana ọ bụrụ na ihe gbasalụ na-enwere ihe bụ na ndụ, o nwere ike iwe ndụ, then it's only in that condition that can be permitted. Mana ọ bụrụ no for the sake of na this girl abụrụ ya class, ma na ya that guy abụrụ ya class, because in this ọgbọ a na-ekwu okwu gbasara class. Enwe bụrụ na onye abụrụ ya class wee jekwuye unprotected. Ị ma na arụ abortion nwere ike imebiri gị ihe na ndụ a. O dipendere nwatakịrị na-achọ n'ụwa. Ọ nwere nwatakịrị ya ọ bụla ọchọ n'ụwa, iwepụgoro na abortion, ọrụ akwụ ya dị, mana o nwere ike ihe mpịawa azụ, nwere ike ihe eriri nne to compensate on certain people depending na the person chọrọ ime reincarnate. So wepụ aka n'ihe ọbụla bụ igbu ọchụ n'ụdị ọbụla. Enwekwara another side of igbu ọchụ nke igburu site na character assassination. O nwere ihe ị ga-agwa mmadụ igbugo ọchụ. Nke ọzọ, learn how to talk less. Onye ọbụla na-ekwu okwu chọọ na-eme mistake. A sị na mmehie na-aba ụba, ebe enwere ọtụtụ okwu. Ihe gbasara murder, you can murder somebody by the choice of words. Mmadụ mejọgodo gị, ị pụtara na agwa onye ahụ nke ị ga-eme. Maka na nke mbụ, ị nwere ike iji ọnụ n'ụdị dị etu a wee gbuo mmadụ. Nke ịbụa, ị nwere ike ịkọtara onwe gị okwu. Maka na akwụkwọ ndị ụka ọbịa kwuru na ebe a na-ekwu ọtụtụ okwu na-adị achọ mmehie achọ na ya. So ị na-idiri ọdụ na gị na mmadụ nwere okwu, ị gwabụ ya na imesịa ya na ị ga-agbanyere ya fim. Onwego ọtụtụ ndị mmadụ tiri onwe ha na nsogbu dị iche iche maka okwu ọnụ. You know why? Onwe onye ya ahụ egwu ụdị okwu dị etu a, obewe arịrị for any reason nwụọ, iketara oke. Nke ịbụa, o nwere onye ị ga-agwa okwu dị aṅaa, onye anwa ikwuo n'ihi ekwuwe, mana onye ya eteke more serious. Nke ọzọ bụ, o gwara onye ya agwa okwu na public wee gwa ya okwu dị aṅaa, o ruo na mmụọ na-agụdo na ihe imerie. Example, o nwere onye mkpọrọ onye furniture, onye furniture wee nye contract of some doors. Ọ ga-alụrụ m about 3 doors, yes. That 3 doors I quote price, gwụọ ya ụgwọ. Afọ m ụgwọ just few amount of naira ka m kwụfọrọ ya na the complete 3 doors.
man only deliver go one of the door. That is it. Or deliver at this door. Let's say 1 year ago. Man, ego the remaining 2 doors. Or deliver, but I know today. Often knows Abogomia, see ya, carry here we are problem. Ọ karụ m today, ọ karụ m echi, karụ nwanne echi. So mezie na ọ na-abụ mfu ya n'ụzọ. Ọ bụ ikere m eme m ignore. You know why m na-eme ignore bụ na achọrọ m ka anybody provoke m. Atụrọkwu m ready for stories o nwere ike ịgwa m after 1 year. Now, what stop him from returning back my money if he cannot do the work again? Ojide my money then. That is almost 20,000 naira. Jide. But ọ na-abụ nnesi anya ọ bụrụ na m amara ihe m nwere ike ime mana ihe m nwere na-emewu ọ bụrụ na o mee m approach o kere ma atụpụrụ ya ọnụ. Ihe ejibata ma ya atụpụrụ ya ọnụ ọ bụrụ ezigbo mmadụ, so I don't need to associate with such a person. And achọkwanụ m ka o provoke m. And I would not like to ngwa ya okwu ọjọọ ọ ga-eme. God o provoke m. O provoke m. By ezumezu, once o trigger anger, we go even beyond ihe mere ntụbara anya. Therefore, I refuse to be annoyed with him. Wee jide ego m almost over a year now. Ama m ihe ọ ya efu m na ọ bụrụ na m decide ya na m chọrọ ka m kwanyere ya mmụọ. But I refuse to do so. Maka na ama na ọ maghị ihe ọ na-eme, o nwere ike ọ bụrụ mmụọ na-akwagharị ya. O cheje na o nwere ike iri ego onye ọbụla. So mana ebe ma chọrọ ikwuri ajọ okwu, mana o nwere ọtụtụ ndị mmadụ ga-abụ ha na ọfụ ha n'ụdị ọnọdụ dị etu a, ha ekwuwe okwu dị iche iche. Ikwuweji okwu dị iche iche, o nweje ka ihe si wee mee onye anwa asị na ikwukwara nke dị etu a. Mana in order to control yourself, even at the slightest provocation, you can decide not to ịtapem kama na ihe ị ga-eme edu n'obi. Like mụnwa, any day for any reason, mụ na mmadụ nwee serious altercation, serious problem, provocation in the open. Onye ahụ wee kwuo okwu mebi okwu ịnya isi ma ọ bụ okwu dị anya, I will not even respond. The only thing I nwere ike ime ọ bụrụ na ebe ndị mmadụ nọ, I can call 1 or 2 people. Did you hear him? If you hear okwu, did you hear him? Just for those people to take note and remember the underlying words. But naturally, I will not matter him. Just call the attention of the for them to underline that word. I will go my house. Now, ọ bụrụ na dị tinye kwuru m odidi, ihe m ga-eme bụ mana mma try ka m die because na some of these people enwero nghọta ha nwere. I will try to make excuses for him in order to calm myself, not to be annoyed. Mana for any reason, where the kọsara mmụọ n'obi tiwara etiwa n'obi gwepịa, the person will never go free. Mana I will advise you, always try to hold yourself, even at the slightest provocation. Reason, ka onye aghara esi nọ nke a ka ịgwara ya, ma ọ bụ nke a ka ịgwara ya, ịgba nkịtị na ebumneri n'ude kama ịkọsara ezumezu gị na-eso. Maka ya na-ekwu ihe a bụ na n'onwego ndị mmadụ tiri onwe ha n'ọnọdụ EZE-ANA because of okwu ọnụ. Onye gụrụ egwu si na agwa na mmadụ si ya na onwere ihe ọ ga-eme. Maka na ịgwa mmadụ na onwere ihe ọ ga-eme, na ọ ga-emekwa sọntịrị ịfụnanya. Agwakwara mmadụ na onwere ihe ọ bụ maka na o nwere ike ime ka o gosi ihu na o nwere ihe ọ bụ. Mgbe i kwuru ụdị okwu dị etu a, onye ahụ nwere ike mekere jee mee something.
Mana ignore the person. And by ignoring the person does not mean that the person is already God's free. No. But all the matured, highly matured spiritual quality, you decide to allow the spirits to do the judgment. Otu ụzọ dị etu a, ị mara na isepụgo onwe aka ihe dị etu a n'ebe na hapụ ụmụ mmụọ ka ha nụbara gị ọgụ. So onye na-ekwu for any reason, never you accept or decide to kill anybody, to murder anybody for any reason. Never you do that. Because of after effect of murder. Ọ bụrụ iwu nwa okorobịa for any reason tụwa nwaanyị ime, ọ bụrụ na nwaanyị a na-echọrọ ịnụ ya nọ, ma nwaanyị a na-eyi take care of the responsibility of the child, nye ego, nwere ike inye ego si ya ngwa, take this money, take care of your baby and yourself. It can be one-off payment of, or you take care of the child till na amụ onye bụ nwa. Ma na-eje na tinye aka na abortion, ọ bụrụ the best. O nwere spiritual and health implications. So ihe na-achọ ikwu bụ na akwụkwagoro gị ụzọ mmadụ nwere ike isi gbuo ọchụ ụzọ dị iche iche. Ọ bụkwa na ngwurube nna gị ewu ngwuru ebe egburu ọchụ mgbe gboo, mmadụ ka ị ga-esi wee jiri akwa wee ze mmụọ iwe zetugoro ha iwe, wee gbazie mbọ lụọ ọrụ. Ịgbazie mbọ lụọ ọrụ dị n'ụzọ ka ihe ọbụla ghara ịdị emebiri gị ihe. Maka enwere ọtụtụ ndị mmadụ bụ na ihe ha ji nọ n'ọgbakọ ya tata bụ aịda na ọ bụ aka ọbara ha kwafuru n'onwe ha, maọbụ aka ọbara akwafuru na ngwurube nna, o were enye nsogbu. So bido tata, bedo ihe dị n'ụzọ gị, chukwa chi gị, bedo ezumezu mmụọ gị na-azụ, kwukwa na ọ bụrụ na ngwurube nna gị bụ ngwuru ebe akwafuru ọbara maọbụ megide mmadụ by character assassination na ụdị ọbụla, na aka gị na ụkwụ gị abụrụ part of it, ka ị nwere onwe gị. Nwa ajụjụ ị nwere n'ihe nkụzi taa maọbụ ihe nkụzigoro gboo n'ọdịnala Igbo na-agbagwoju gị anya, send alụ meseji 08057837672. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite bụ afa m. Ihe ejikwa afa wee nweta m na YouTube, wee send alụ meseji. Ya gazienụ n'ọfọ.